nwa bụ eke iji na Okija na-ekwu nkata ọgwụ iyi ike iyi udo na-adị otu na nke ikpeazụ a arụsị agọrọ Chukwu onye mebiri ka mgbe okwu abụọ ya na-akpọ Prophet Major One bụ nwa m nwoke adụrụ m ka ị pụtara ọ nwere ndị na-mfụ na trend online ọ wee bụrụ na n'ihi na ọ bụchi ndị ụlọ ụka gụ ịma na ọmụnwa bụ eke iyi tinye na ọkara agụ n'ụlọ ụka ahụ ịma na ọgwụ mmụnwa bụ eke iyi ka iji egoro na that church Major One siri ịmara onye mbụ ọ na ịmara onye mbụ ọkwa mmụnwa bụ eke iyi ka ibe na arịrị bịa ebe a were sị m na inwe otu 50 people na church mụ na gị wee mesi agreement nwere ebe ahụ na mụ ya egburu gị ite ọkwa mgbọrọgwụ ka a na-ewere ọkwa mgbọrọgwụ ite ọkwa mgbọrọgwụ ka a na-egbu ihe abụ mgbọrọgwụ dị ihe abụsa ahịa eji egbute dị ihe abụsa ahịa eji egbute ka a na-egbu ihe abụsị mgbọrọgwụ ite dị ihe nke abụkwa nke nna aka ya egbu dị ihe maka na ọ bụrụ bụ ụnụ na-eke ihe iti gbu mgbọrọgwụ na mkpa ahịa ka o ji arụ ọrụ o ji ebe ngwọsị ọgwụ na ọgwụ ma na-akarị 4 days ihe a bụ Disemba ka a nakọrọ ụmụazị mana ka kpatara ụmụazị Disemba ka a zụọ ọzọ ya ka eme ihe ego Major One iwere ebere arịrị ebere ebe hit mụ na ga were kpasị agreement mgbe gị ihe emere m mgbe ahụ na mba n'ihu crowd na mba egburu gị ite inwe crowd mgbe ahụ na mba egburu gị ite inwe crowd Major One wee gburu gị ite inwe crowd nwere gbazie gị na fon wee sị gị mezi ihe mụ na gị na-abụ ugwu dịpụrụ m nkwa ego gwa m nkwa ehi n'ọna i wee na-agachagharị m fụrọ m ngachagharị ahụ i wee were ezi ịtarị were sị ka a pịagbuo eke hit i were sị na inyere m 21 days inyere m 21 days kwa ebe ị ma na ọgwụ m ka iji arụ ọrụ ebe isi ka anyị bozie onwe anyị ka anyị gboo onwe anyị ọnụ a na-agaba ọrụ gbara aka ebe ọgwụ ngwa Major One bụ ụzọ pụta were sị ka ị bụ onye ka ị kparịa eke hit ma ka ị pịa metarị n'ọgwụ m gburu gị ite ọ bụ na ọmụ nyere kraụd ọ bụ na ọmụ nyere kraụd ahụ dị na chọọchị gị taa ị na-asị na-asị ị na-aga agọ anụkwa m na ya aga agọ ama m na ya asị na-asị ama m na ya asị na m na-ekwu asị maka na abịara m nkịta ga mbọ gị ike na Major One ị na-asị m na ị na-agwọ ọgwụ Major One sị na obi ite mụ na-emere gị ihe a n'ụlọ ụka ọ mụ nwanyị na kraụd ahụ iji wee were ịtarị i were esi ka ị pịa dibịa ya na-ekwu okwu na line a na-akpọ eke hit ndị be anyị mma agbagọdị nkịta ka ụlọ wọchị ya vidio ka ụlọ fụ ya ụlọ fụsite vidio ka ngwa ụlọ okwu make sure you talk truth. From now to 21 days, they read the woman. I won't say the full one. From now to 21 days, my people of the gate, I'm not going to walk you. I'm not going to walk you. onye bụ na furu vidio atọ ka ọgbọ bụ na fon ọgbọ bụ na 081 66 92 3844 ọ nọmba eke hitiri ya ahụ Major One na-ege ntị inyere mụnwa 21 days ka agwụ si mụ ya agba ọkụ mụ agbakwuo ọkụ na-ege ntị ịgbara m n'ọnụ si mụ na ị nwere toks na kịta abụzi ya mgbe ahụ ịgbara m si mụ na ọ bụrụ na m chọọ ngedere m ka a na-akpụ ya petition esi abụja deburu m si nke deburu m n'ọgwụ ka m na-agwọ and n'ihi ga-eji na-ahị mụ na m agwọ ọrụ ọgwụ mgbadobite elu na ka m gbazi ego 110 na inyere m 21 days ka agwụ si m agba ọkụ ihe niile m nwere gbaa ọkụ n'ọgwụ ọgwụ m nwa gbọrọ nke Major One ọgwụ ọ bụ n'ọgwụ m nyere ego
ite ọ bụ na ọ bụ mmụnwa gburu ite ntụ esi ata afụ egbu nke onye a na ntụ esi taa afụ jee gụọ mgbọrọgwụ niile a ka esi weta afụ Major One wee gbuoro ite mgburu gị wee na-akpọ ya okradụ n'ụlọ ụka ndị mmadụ ụlọ chọkwa mmakpọ ụlọ John chara ebe nwere ọfịs ite ya ya dị ruo taa n'ọnwụ dị ite a ka m gburu ya bịapụrụ ya ite were mba levu ndị mmadụ nwosi ite adị ebe a ọnwụ dị ite a ka m gburu ya ndị mmadụ nwosi ite a onye akịta ga a na-egbu nke a na ịfụ afọ onye akịta ka a na-egbu nke a na ite onye nga ka a na-egbu na ọnwụ dị ite ka m gburu ya ọ dị na nịcha m na-eji igosi unu ya maka na ite m na-egbu na nke ndị ọzọ na-egbu a na-abụ ofu ka o ji eme mgbosi ọgwụ ya guarantee 4 days Major One ejire gị guarantee 4 days na ọ rụrụ ọrụ iwe si na ihe ya bụ igburu ehi mụ na igbu ehi n'ọnụ igbere m na nkwa dịgbere m nkwa ehi na asaa ịma ha mmiri millions igbere m nkwa ị na-enwe ozi millions na obi a na-afụzi gị ụkwụ ka ị na-esi bege m the money ihe meziri bụ ịpụtara wee sị ka ịbịa gbuo mụnịtarị wee sị ka ịbịa mụnwa gbuo ka ịpụtarị Major One ebe ị na 21 days and ọ gaana 21 days ya agaana mgbe now I am telling you na abụrụ m dibịa na-emekọ mmadụ and abụrụ m dibịa nwere obi ọjọọ ọ bụrụ na m nwere obi ọjọọ Major One ndị ketuo ite gị ahụ ebe ọ dị nkotuo ya ara agba agha ozugbo mana m na-emeghị ihe ọjọọ wụrụ disgrace you mana iburu ego a ezire ego a mụ na ukwuru hapụzie ego a hapụzie ezi a mana you will learn 1 year and 6 months you stop mbe egosi gị na ọmụnwa gị ọkwa m ya mee ha ite ahụ obinie you will learn 1 year and 6 months that is where your lane will stop that is where you begin having problem maka na you try ya tiger I will give you an envelope and never you come my house or call me on phone or take anything at all say ka eme ka ma eme ka ọzọ maka na I can never accept any challenge ọ bụ na ọmụ nwanyere ọgwụ iji arụ ọrụ o nwere ndị ya bakpọ m na phone nga has not you Major One your 21 days ị nyere m aga now now I am giving you now I will allow you to learn for 1 year and 6 months ntega anyụ ọkụ nothing will happen to you maka na I promise myself na mụnwa bụ eke yi ite ahịa ha nọ n'aka na-emegide mmadụ kama nọ n'aka na-azọ mmadụ azọ na nke mee gị bụrụ mmadụ mee gị nwee crowd mee gị nwee ụlọ ụka grow legoro your church esi na ha na-akarị 50 mgbe ịkọta mụ legoro church can't do that the one truth Major One tell them the truth gbara eziokwu na ewu ụlọ ụka esi na mmadụ 50 a na-abịa na chọọchị gụ ọkwa arịrị ka ibere bịa ebe a si na mmadụ 50 a na-akarị na chọọchị gụ Major One mgbuoro gị ite ezo ọrụ gị kwụrụ ụgwọ ite m gburu gị mana but you made a promise to me ịkwere m nkwa kama ihe emezi mkpa ahụ ịkwere Major One i were chigarazi azụ were esi na ọ bụ nne na nna oke ị na-apịa mgbadarị na ọ bụghị eke hit a gwara na you will learn only but 1 year and 6 months enyu ọkụ ndị mmadụ gụrụ ọgụgụ he don't pay me one but ụgwọ ego eji gwụrụ ya ọgwụ bụ ihe gbụtara ihe eji gwụrụ ya ọgwụ mana ọ gwara m nkwa na ọ bụrụ na ọgwụ m lee ya ga ọtara m ihe dị ntu a ọgwụ m erezie na agbazi ya bụrụ ụgwọ the only way he will pay me back bụ ije mee vida si na ya na-apịa nne na nna ịcharị na ọ bụ ọmụwa bụ eke hit tụlepe anya ma ọ dị mma lepe anya ma ọ dị mma ndị pastọs lepe anya ma ọ dị mma mmadụ ga-eme gị ihe ịbụ ichigere azụ lepụta onye ahụ ichigere azụ ọgwụgwọ ndị pụrụ m nkwa ehi n'one bekpụtara m otu ehi n'ime ego igwere na-akwasị m mgba m jide nke eme ka nye m iwe ya pa ewe m mana kịta na ị chọrọ ka anyị bụ onwe anyị ike ka m kpọọ ngwụnwa bụ Major One ike na-aka afụghị anya ọfụma ka m kpọzie gị ike na ọ ka ahụ ị nọ n'ime ebe place don't allow me to say something don't allow me to say maka mgba ndị mmadụ ihe agwa mbịa mprụvuo ya Major One I am not the type ya bụ mpụta nkọcha mmadụ mana ihe njikwa okwu a na-abụ ka ndị mmadụ mara
n'ọbụ onye mere gị ihe ịbụ ka esi n'ihe na pịtarị ka esi ka epi onwe gị tarị na ọ bụ ọmụ ka pịtarị mmeri expose ya mụ na gị na-abụchi mmeri expose mbịa na-eprove ya arafere anya n'ezu ya ndị mmadụ afụ ihe na-ekwu bụ eziokwu mmeri expose ihe ịbụ ọkwa mbịa na-eprove ya ndị mmadụ na-afụrụ ihe na-ekwu bụ eziokwu mana ebe ọ bụ na ọ dị ntu a ihe bụ na nna gị na-akpa atụrụ ịtadịga anyị so na mma enwu ọkụ 1 week 21 days ebe enwu ọkụ eke yi ite agba ọkụ ama m na nwere ihe ọzọ ihe eme abụọ na ị ga-ese ndị your thoughts esi na nwere thoughts so ka ndị mmadụ mara na medo nwaanyị ga-ese ndị m thoughts ya ada ama mana ama m datara nwaanyị karịrị ọnwụnwa nobody is above temptation but mara you have touched the tiger tail onye mere gị ihe ịbụ ka ebere aka ikwutọ ọ dịghị mma medo 1 ọ dịchi m mma ma ọ dị ya chi m mma ịma na ọ dịrọ m mma and mrakwa amara were ya na law of karma. Never you condemn who does not condemn you. Never you condemn who does not condemn you. Never you say against anyone who does not say against you. Nkịta na-akpa anyụ nsị ebe na atatọrọ ya nni maka na onye uju mgbe ọ na-eje ahịa ọ naba okwuru ijiji major 1 nya nke na-eme ụdị omume a nya at your age nke na-eme ụdị omume a major 1 nya at your age nke na-eme ụdị omume a n'ọrụ mmụrụ kama m mere isi gụrụ ọrụ nrụ ọ bụrụ m mkparị to my side a sị na ọ dịchi m mma na ọ dị m mma ma ọ dịkpa chi m mma ịma na ọ dị m mma a gazi elu